ewu karịkwara onye eze ewu karịkwara ọ ife kwu ka a na-eme eziokwu ịma na nke bụ eziokwu bụ na Igbo nwere omenala anyị nwere ka anyị si eme ihe Igbo anyị mgbe e chiri eze na March 23rd ihe karịrị so taịm ga-adị sọkwụ the committee enwezi ohere wee kpụta ewu niile ekwu na a ga-edewe wee na ndị niile nyere anyị efi aka ifugie so ọnya ka anyị chọrọ ime n'ụbọchị nke taa and after the program many people may travel ma ndị chairman committee ma ndị nwanyechara anyị efi ụfọdụ mekwu travel wee kagide Chineke wee mee ebere wee bụ n'ụbọchị taa ka onye ọbụla ga-abịazi so ihe a bịara ihe a na-eme taa bụ ndị niile nwere anyị efi n'anya efu n'ala isi karị ebe niile a ya afa ndị nyere anyị efi life ma money equivalent onye nwa juru ebe a so onye nwa bụ efi ewu niile efu a ga-eji wee nafe aka na ịghọtago ebe eziokwu bụ na ewu dị ebe a dị 23 yes o nwere onye nke si ka egbuo nke egbu wee bugharịa and we have done that maka na onye ọbụla onye si ọ na wee meri ya so a ga-eke ewu a n'abalị a ndị niile dị involved emefe invite na palace ebe ọ bụ na-enye nwuri mbọsị a na-eme coronation and ọ dị ọkwa ọ bụkwa na omenala ka eze Igbo si na palace ya pụwa ụlọ ewu wee gaba na be mmadụ onwe na ọ dị ọsị ka ha niile bịa once anyị bụ na anyị dịkọsị ya anyị ekene ha n'afa Yopugon Commune n'afa ndị echichi n'afa the Royal Kingdom nke wee n'aha aka odogwu onye nwa bụ ife ifuru ewu a ji wee karịa so n'ọya ekwu ka a na-eme ihe anyị kwuru n'ụwa bụ na omenala Igbo ga-adịrịrị Igbo amaka pụtakwa ụwa ọzọ m ga-abụ onye Igbo eziokwu nna m and as eze Igbo na Yopugon anyị ga na-ehold the traditional culture ndị Igbo na ndị anyị na-akụziri wee na-amụta onye nwa bụ ife na-eme so udo dị nwanne m you are welcome. Thank you, sir. So ka anyị vidiyo ni ahụ n'ekwe n'otu dị egwu ndị egwu karịrịzịrị akarịzi ka akakwara aka ị na-afụkwa mpi ọ karịkwara akarị ọ ife a kwuru ka a na-eme ụgwọ Yopugon ji ka anyị na-akwụ nke mere ọga na ị na-erezi ewu efi ọ na-enweta ego karịrị ịghọtago nke a bụ ndị nọ n'Abidjan epụtara efi ọha ka a chọrọ ikere ewu a ndị na Naịjirịa anyị rukwe Naịjirịa ekwe ka esi ịghọtago ọ bụrụ maka na n'ife ka nkụ na ndị makwa na ọgaranya jere mba dike eziokwu na ife agba na nkeji bekiri mgbara fotiri n'egwu a na-achụkwa ogbe na-agba tem so ọ na-ebe na-akpọpụsi ike ọ bụ onye ụyọ ndụ ezigbo mmadụ nke bụ nke anyị